Ndị be anyị ekele m unu ndewo no nano majeno alụano. Aha m bụ Amarachi Atama. Anọ m na Igbo Village in Virginia, nke ndị Frontier Culture Museum rụrụ iji wee hụ na ha kelere ndị Igbo n'ọrụ ha rụrụ oge a na-eme slave trade na ndị otu ya. Unu n'anya na hụ na anọ n'ime ụlọ ụlọ ndị Igbo nwere na ahụ ọgụ. This is the hole for farming. Ọgụ ka anyị na-akpọ ya, we call it ọgụ. Na ahụ ikwe na ihe ndị ọzọ eji akọ ọrụ ugbo ka ọ dịcha ebe a, mana ahụ abụọ ha ncha na ebe Amarachi na ebe a igosi unu ịkọrọ olu na-ezo mmiri na ọkọchị na-atanyere gị gbagwarahụrụ nkịta ọsọ owu abụọ ka ha bụ ọgbara kụwasa osisi ka osisi ndị ọzọ elu osisi ka ọhịa nọ na ahụ ihe eji esi nri ka ọ dịgasịcha ebe a. Ọ na-ahụ efere anyị na ekere na ndị otu ya. Anyị nwekwara ite udu ka ọ dọgasịchara ebe a na nkụ eji esi nri. Mana unu n'anya na ahụ na o nwere nsogbu enwere. Ụlọ anyị na-adagasịcha n'ihi snow na-abịa ọbịa, ọ na-emebi ya. Unu ma na ala ebe a na alaba anyị abụghị otu ihe. Unu ahụkwa ata eji rụọ ya, ha ncha na-emebigasị. Na a na-ene anya kịta ibu Igbo Village gaa n'ebe ọzọ rụọ ya ka o wee kwụrụ chịm. Ọ ihe m ji wee bịala ebe a ka m sonye tinye aka n'ihe a na-eme ka ahụ na n'ezie na-emere ya ka o kwesịrị ịdị. Anyị ga na-apụ wee na-agosikwa unu otu ọ dị ka unu hụ na Amarachi nọ na Igbo Village na Virginia. Ekele m unu.